Onye ga-eji afa otu All Progressives Grand Alliance, APGA, wee zọọ ọkwa maka ịnọchi anya Anambra Central n'ụlọ nzukọ omebe iwu Senate na nhọpụta izugbe ga-adị n'ọnwa ọzọ, bụ Honorable Dozie Nwankwọ, akpọkugo ndị ga-atụ vootu ka ha nọdụ oge niile na-ajụ ajụjụ, bụ nke ha ga na-ajụ ndị a bụ ndị nke na-achọ ịzọ ọkwa ọchịchị dị iche iche n'afa otu ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche, ndị nke na-abịakwute ha ịyọ ha ka ha tụnyere ha, iji wee na-enyocha etu ndị a si wee zue ka emee maka iji ọkwa ndị a, ma nwekwa ike ijide ha, jụọ ha ajụjụ ma ọ bụ na ha gharịpụ na nkwa ha kwere. Ya bụ onye ji afa otu APGA azọ ọkwa ọchịchị, onye nọ ugbu a na-anọchi anya Njikọ Ọka, Anaọcha na Dunukọfịa n'ụlọ nzukọ omebe iwu, House of Representatives, kpọrọ oku a oge otu ịchụnta nkwado ya gara Ideani, Uke, Abatete, Ojoto, Ọba na Nnobi, ndị dị na kansụl ime obodo Idemmili North na South. Chibụzọ Obidike, onye nta akụkọ anyị, wetara anyị akụkọ a. Ka anyị sonyere ya maka ndị fọrọ afọ. Nwankwọ bụ onye rụtụrụ aka na oge agaala mgbe ndị ọchịchị na-eji aghụghọ ejekwute ndị ha na-achị, ma gwazikwa ndị mmadụ ka ha were aka ha kwuo ihe ewumewu ha chọrọ ka ndị ọbụla na-azọ ọchịchị merụ ha, bụ nke ga-abara ha uru n'ọdịnihu. Ọ gwakwazịrị ndị mmadụ n'oge ahụ ka ha gbasie mbọ ike iji eweta ihe ntuli aka ha, bụ voters card, bụ nke o kwukweziri na ọ bụ ya ga-enye ha ikike ikwu onye ọ bụ ya ga-achị n'ọdịnihu. Ọ gụpụtazikwara ihe ndị niile ọ rụpụtago kemgbe ọ nọ na ụlọ omeiwu, ma kwukwezie na ọ bụgo ebe ọ gbara mpakara iji wee rụọ karịa ka ọ rụbụ ma ọ bụkwa na ahọpụta ya n'ọdịnihu. Maazị Ikenna Iyiegbu, bụ onye ji ọkọlọtọ APGA azọ ọkwa Federal Constituency nke ndị Idemmili North na South, kwupụtazikwara mmasị ya, ya nakwa ezigbo obi o nwere ọ ga-eji wee nyere ndị ọgbọnta nkwado ya aka ma wetakwazịrị ha ezi mmepe. Onye kọmishọna na-afụ maka omenala nakwa ihe ejije na steeti a, bụ Maazị Don Onyenji, kwuzikwara na ọchịchị APGA na steeti a bụ nke kwadoro ndị ji ọkọlọtọ pati APGA azọ ndọrọ ndọrọ, ma yọzikwa ndị mmadụ ka ha kwado otu APGA nakwa ndị ji ya azọ ọkwa ọchịchị na ntuliaka na-abịa. Onye isi oche nke kọmitii nchere oge n'okpuru ọchịchị Idemmili North, bụ Oriakụ Amaka Obi, ya nakwa onye ọzọ eji okwu ya agba izu, bụ Lady Vera Okonkwo, kwuru na obi dị ụmụ nwaanyị ụtọ nyegara ndị ahụ bụ ndị na-azọ ọkwa ọchịchị arọpụtara, ma tikwezie ha aka n'obi na ụmụ nwaanyị nakwa ndị ntorobịa kwụ ha n'azụ. Onye PG nke ndị Ideani, bụ Dọkịnta Dozie Ideolise, ya nakwazi onye ọzọkwa eji okwu ya agba izu n'obodo ahụ, bụ Injinia Chisom Uwezuoke, tozikwara ndị APGA na ịrọpụta udu ndị dị otu a ịnọchite anya ha. Onye osote onye isi ndị APGA na Anambra Steeti, bụ Maazị Tony Omerigwele, bụ onye nke nabatara ụfọdụ ndị mmadụ n'otu APGA mgbe ha na-eje njem nta vootu. Mgbe ha na-aga njem ha, ha gbatụkwaziri ụkwụ na nke ndị eze ọdịnala obodo dị iche iche, bụ ndị gụnyere Igwe Chuma Agbala nke Uke, Igwe Alfred Efeobi nke Abatete, Igwe Mmụọ Dumobi nke Nnobi, Igwe Gerard Mbamalụ nke Ojoto, ya nakwa onye isi ala ndị Ọba, bụ Prince Noel Ezenwa, bụ nke a nọzikwa na njem anụ kpere ha ekpere ma gọzikwe ha.